eziokwu ewere ya ma onye ga-abụ eze mana tata ka anyị gbapụ ọsọ ozigbo cheta na ihe anyị na-eme ebe a bụ ịkwalite otu ndị Igbo si ebi ndụ mere na ọ na-agbawa ụfọdụ obi anyị kwụ ma ha ka anyị si akwalite omenala anyị na ka anyị si eme nke anyị na-eme ọ na-ewute ndị ụfọdụ ma ya ewutela unu maka na onye ọbụla ọ na-ewute mana na ọ bụ onye gịnị onye ilo ndị Igbo ọ dị mma. Kedu onye bụ onye ilo ndị Igbo? Anyị ga-ebido n'ebe mmiri si bịa n'opi ụgbọgọrọ ebe ahụ nsogbu ji wee jupụtazie ala ugbu a. Kedu ka ị ga-esi nọrọ? Nke mbụ bụ onye ahụ zetara ma ọ bụ bịara obodo gị ọ maghị ka Chineke si kee gị ewere ihe ọma gbasara gị mana o bidoro kọbara gị ga-efekwana chikere gị. Ọ sịbara gị na nna gị na nne gị ị na-echeta na ha niile bụ ajọ mmadụ. Ụfọdụ bụ ndị batara obodo wee sị na ihe niile gbasara obodo gị na ọ bụ sọsọ alụ jupụtara ebe a iwee kwe. Ụfọdụ ka ebidoro wee saa isi si ha ihe ọbụla gbasara otu nna ha si zụọ ha gwụọ ha afọ ha ha gbanwee ya maka na afọ ha nna ha gwụrụ ha ma ọ bụ na-akpọ ha bụ ajọ ihe iwee kwe. Anyị wee na-asị na ọ bụ ndị a bụ ndị ilo ndị Igbo mana ndị kachasị wee bụrụ ndị ilo bụ ndị a nabatara ụdị ihe dị otu a wee nabata wee sị na nna gị mụrụ gị n'afọ na ọ bụzi ajọ mmadụ, wee sị na ikwuo maka nne gị maọbụ nne gị ochie maọbụ nna nna gị ochie maọbụ ndị agbụrụ gị maọbụ ụmụnna gị maọbụ ụmụnne gị maọbụ ndị ada, ndị asị ga-esozi na ha ọkwa ha bụ ndị ilo ndị Igbo. Ndị asị gị maọbụ sịrị ndị Igbo ha emezina omenala ha ọ bụ ha bụ ndị Igbo. Ndị asịrị ndị Igbo ha anọkọtakwana maọbụ waa kpọkwue ndị niile bụ ndị mụrụ ha maọbụ agbụrụ ha nwụrụ anwụ ọ bụ ha bụ ndị Igbo. Ma geenu ntị, ha ga-asị gị eme n'otu a mana ha ga-eje wee na-abaghị afa nna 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 ha wugoro anwụ. Ha ga-esi gị eme n'otu a mana ha ga-agbawe afa gị wee sị gị na ọ bụ nke ha ka mma, gbanwee afa chi nke kere gị wee sị na ọ bụ chi nke ha ka mma. Ọ dị mma gịwa na-asị na ihe a niile dị mma, ọkwa ịma na ị nọrọ be gị ndị Igbo nọrọ onwe ha tupu ndị a zeta nke ha wee bịa wee weta okpukperechi nke ha wee bịa wee kagbuzie nke niile gbasara nke anyị. Ma geenu ntị, oge ahụ ndị be anyị na-ekpere chi anyị dịka esi ekpere ya usoro eji ekpe nke mere na Chineke na-aza ha ekpere nke ukwuu maka na ha na-atụ egwu Chineke. Ha na-atụ egwu Chineke maka na ha mara ihe bụ ịfụnanya wee na-asị na agbata obi onye bụ nwanne ya. Ọ maka na ndị Igbo mana fụrụ onwe ha n'anya wee fụ Chukwu kere ha n'anya wee sị na gburugburu bụ ugwu eze. Ọ bụkwa ya ka ha wee ji sị na ha na-ejikọ aka wee mee ihe. Ha ji sị na anyụkọ mamịrị ọ na-ọgba ụfụfụ na ọ na-abụ ekwekọrịta na nwanne amaka wee na-ekwu na ihe gbasara ịfụnanya bụ fụ mmadụ ibe gị n'anya, fụ ya agbata obi gị n'anya, wee sị na ihe bụ ịfụnanya bụ ọnụrụ ube maọbụ ọnụrụ ude nwanne ya agbakwa n'ọsọ. Ọ bụ ihe a niile bụ iji gosi gị na gboo ri ka ndị Igbo ji fụ onwe ha n'anya. Mana ele anya ndị ilo wee batazie wee sị gị na nne gị maọbụ gị na nna gị na-enweghị ihe jikọrọ gị, ya bụ ịchọ ịnụ nwata tozuo maọbụ ruo oge ga-eji wee nụọ nwaanyị maọbụ weta di nke ya, asị ya ejekwana kọsara nne na nna ya. O wee ike ije kọsara nne na nna gị ma nne gị ọ kwadoro gị ma akwadoghị gị jebe alụ wee karịa ebe niile. Ị mana maka nke a ka ụfọdụ na-acha ọ bụrụ na ha chọọ ijenu nwaanyị maka ka ndị ilu a si tiechaa ụfọdụ maọbụ sachaa ha isi, ha chọọ ijenu nwaanyị maọbụ chọọ ijenu di, ha ga-agwa ndị ahụ na-asa ha isi, ha gwasịa ha ihe ndị ahụ gwara ha ka ha na-eme. Mana ha ga-asị ihe ọbụla nne gwara ka agaghị ekweta na nke nne. Ikwuchie ike asị gị n'ụwa agbanweela na nne maọbụ nna enweghịzi ọnụ n'ebe nwata ya na-eje ịnụ nwaanyị maọbụ ịnụ di, alụ wee ju ebe niile. Mana ga-enu ntị na gboo dịka ndị gboo si eme na iji gosi ịfụnanya na ha chọrọ na ha fụrụ ụmụ ha n'anya nke ukwuu. Ọ na-abụ nwa too ọ chọọ ijenu nwaanyị
ma ọ bụ chọọ ije nụ di, a na-eje jụọ ajụjụ, ajụọ ndị mmadụ, eje jụọ na mmụọ, jee na be dibịa wee jụọ. Ị ga-asị ma na-eje na nke dibịa. Na gboo gboo ndị dibịa na-agba afa wee kọwara ndị Igbo ma ọ bụ ndị ochie otu ihe kwesịrị ịdị na ka ọ ga-esi wee dị na otu ha si fụta ya n'ime mmụọ. Mana ugbu a ha ewere n'ọlụ a niile wee ndị gbanwee afa ha wee kpọbazie ha ndị amụma. Ụfọdụ ga-eje na nke ndị amụma, ụfọdụ eje na nke onye isi ebe ọ na-ekpere ekpere nke bịara abịa, ihe onye nke ahụ gwara ya ka ọ ga-eme. Mana onye ahụ ga-asị gị nke nne kwuru abụghị, ma ọ bụ nke nna kwuru adịghịzi mma. Ụfọdụ wee kwechie ike. Nwanne ọ jọgburu udene esigbue nkakụ. Ndị niile a bụ ndị bidoro wee butezie nkewa dị iche iche. Nwanne ada afụzi nwanne ya n'anya. Nne na-afịazi alụ ya na nwa ya akpakọrọ dịka nne na nwa. Nna na ụmụ ya na ndị ọzọ na-afịazi alụ tupu ha emekọ dịka ụmụnne. Maka gịnị? Maka na a na-asị na oge nke ha agaala, na ọ bụghị ha ga-agwa ha ihe ha ga-eme ma ọ ka ha ga-esita nwaanyị. Biko ewere ka nne na nna ga-eji nọkọta ha achọba ihe ga-eme nwa ha ma ọ bụ mee ụmụaka ha. Ọ naghị eme na gboo, mana ugbu a n'ezie na alụ dị iche iche. Maka ekweghị ekwe a na ahịa alụ a dị iche iche meziri na ị na-anụ na okenye karigoro nka ga-eje chọba obere nwa ka ọ pịtọọ. Okenye karigoro nka ga-eje chọba nwa ya ma ọ bụ nwa ikwu n'aka ka ọ pịtọọ. Ọ bụ alụ, maka na ada emezi ihe dịka o kwesịrị, ada emezi omenala dịka o kwesịrị. Ọ bụ ndị a niile bụ ndị ilo ebe ihe niile, maka na esite n'ezinụlọ wee kerisie ezinụlọ. Ọ bụ ndị ilo gị ga-asị gị ejekwana nzukọ ụmụnna gị. Ị ma na ndị ilo ga-asị gị mmiri ahụ ebe ahụ a na-eje azacha gboo ndị gboo na-azacha ụmụ na-agba n'okwute, si gị ga-ejezi na nwụ ya ma ọ bụ ga-ejezi na so zachaa ya ma ọ bụ lụọ ọlụ ụzọ, lụọ ọlụ obodo gị. Mana onye ahụ ga-azọ n'ụkwụ bulu azịza, bulu ego wee banye n'ebe nke bịara abịa wee jeme ihe niile ebe ahụ. Masị gị nke ahụ ndị gboo na-eme. Ha ji zụọ ya ma kpere Chineke chebe ya, chikere ndị Igbo wee chebe ya ruo elu oge a na ọ bụghịzi ya. Anyị wee na-asị nke ọ dị mma. Ọkwa maka na anyị na-ekwu nke a na-ekwusighi ike ka ofu okoko ji wee pụta wee chụba anyị ka egbuo wee zibe ozi, maka na anyị na-akwalite omenala na otu ndị be anyị si ekpere chi nke ha. Ofu a asala isi wee chụba onwe ya na a ga-egbu onwe ya, ọ gaghị enweta n'anyị. Ọ bụrụ na ọ Chineke n'eziokwu ka ụdị ndị dị otu a na-efe, gịnị mere na ha ga na-ewe iwe, obi a na-afụ ha ụfụ na anyị na-ekwu maka ndị nna nna anyị ha, na anyị na-ekwu maka otu anyị si ekpere chi anyị tupu ha abịa, na anyị na-ekwu na-echetagasị nna nna anyị ha nwụrụ anwụ, na-echeta agbụrụ anyị, na-echeta ụmụnna anyị, na-echeta obodo anyị, na-echeta chi anyị, maka na chi anyị mara mma nke ukwuu. Chi anyị bụ chi ịfụnanya, mana ọ na-ewute ha, ọ na-ewute ụfọdụ, ọ na-ewute imirikiti ha. N'eziokwu ije n'ihu akwụkwọ Kpakpando nke nọ na Facebook n'ebe anyị nzikọta ozi nke a na-edepụta ịmụ ihe niile, ma ọ bụ chọba Chizzy anị, ị ga-afụ ụdị ozi ezitere. Maka gịnị? Maka na anyị na-akwalite na-ekwu ka chi anyị si bụrụ ịgba, na-ekwu ka chi anyị ji bụrụ chi mara mma nke ukwuu, chi ukwu, chi kachasị chikachisi chi niile, kalịsịa. Ha wee na-ezite ozi saa ya ekuzina. Ọ bụrụ na ọ bụ ezigbo chi ka ha na-efe, ị ga-ama na ọ bụrụ na ị ga-eje gụọ ma ọ bụ chọọ nchọpụta ka ihe a niile si bido, ị ma na ụfọdụ n'ime ha na-akwafuchara ọbara tupu ebido ya. Mana ọdịnala Igbo, omenala ụmụ Chineke bụ ụmụ Igbo na-asọ ịkwafu ọbara nsọ. Anyị na-asọ ime mmadụ, ịkpasu mmadụ iwe nsọ. Anyị na-asọ ihe niile gbasara alụ nsọ, mere na anyị were ka anyị si ekpere chi anyị na-aza anyị ekpere. Leenu ebe niile ndị Igbo na-anọ n'ihu ebe ha na-ekpere chi ha
wee kpọkwa ochie ya Chineke aza ha ekpere ụfọdụ na-emebisi ya maka na ọ na-abụ ndị Igbo jee ebe a kpee ekpere ọzaba ha ozigbo ozigbo ọkwa asị na ha were ọta ka ezi ka esi emebizi ọta nke anyị ebe nke anyị na-aza anyị ekpere mana ije n'ebe nke anyị asị gị mba na ebe a bụ alụ ga-ejezi na asị gị na ihe niile gbasara ihe ndị ojii niile na ọ bụ alụ iwe kwe ọkwa ndị a niile bụ ndị ilo ndị Igbo maka na nkewa adịghị otu ọ si dị ugbu a na gboo iwe na ọnụma adịghị otu o si dị ugbu a na gboo anyị na-afụ ụwa anyị n'anya nke ukwuu anyị na-ekwu ya na-ekwusi ike na omenala anyị na-abụ ewere nwaanyị isi mkpe ndị ntorobịa ndị nọ n'otu ọrụ dị iche iche na-ekwuli ejeelu nwaanyị ọrụ ka ugbo ka ọrụ ya ugbo ọ na-eri wee na-adị ndụ wee na-aga n'ihu ndị gboo na-abụ afọ okenye erubere ya isi ka ha wee weta ekpere n'ọnụ onye okenye ndụ wee na-eto ogologo mana ugbu a okenye kwusie ike asị na ọ bụ amụsụ na ọ bụ ajọ mmụọ ihezikwara okenye aka abụziri ihe na-ana ugbu a mana lee n'anya na ọ na-abụ na gboo ndị gboo na-abụ afọ onye aka ji ya bụ ogbe ma ọ bụ ewere ka o wezie ma ebe obibi ịmana ndị ji na-eyo ya ha na lụọlụ ya ụlọ kpọba ya ebe ahụ ọ bụ ịfụnanya anyị na gboo gboo ka anyị si ekpere chi anyị maka na anyị na-asị na ka mmadụ si mere mmadụ bụ ka a ga-esi wee mere ya Chineke wezakwa ya ha ekpere leenu na abịa kewesa ezinụlọ ụfọdụ adị ejizi otu olu aga maka ha nọ n'ụlọ ekpere dị iche iche obodo na-ekewazi maka na anọgide ndị nke a ekpe ndị nke ọzọ ekpe ndị nke ọzọ a na-ekpe mkpọtụ wee ju ebe niile biko ntị ọ na-etidi chi ahụ ha na-ekpere ntị ọ na-eti ha maọbụ ntị ọ na-eti ya ọkwa ajụjụ ka anyị na-ajụ maka na mkpọtụ juru ebe niile ọ bụrụ na otu a ka o si dị ị mara na anyị ekwesịghị ịdana enye onwe anyị nsogbu mana ị ga-anụ mkpọtụ ebe niile ma ihe na-ebe a na-ebe alụ ejupụta ebe niile mana otu anyị si dosite aba anyị na gboo ka ha bịa mebie ndị Igbo adịghị echezi echiche ka ndị Igbo ọ bụrụ na ichegide ụfọdụ ga na-eji nkọwa nke ndị ọcha wee na-akọwa ihe niile nke anyị na-eme maka na ha enweghịzi echiche ndị Igbo tinyere ha n'ime echiche Chineke tinyere ha n'ime dịka ndị Igbo ụfọdụ adịghị echezi echiche dịka ndị Igbo ụfọdụ na-echizi echiche dịka ndị obodo ndị ọzọ maka na enweghị ihe adobiela ihe niile bụ agbụrụ jikọrọ ha na ndị Igbo jụọrọ m ka esi mee nke a ewepụrụ afa ha gbanwee afa ha gbanwee ka ha si eche echiche ụfọdụ n'ime ha ịsụkwazi asụsụ Igbo bụ mgba na ọgụ ka anaghị asụ ya ịsụọ ya sị na Igbo onye ime ọhịa ire nri Igbo asị na Igbo onye ime ọhịa na ịghọta ihe na-aga ihe nke ọ bụla imere asị na ọ bụghị ya mana Chineke gọziri ndị Igbo ka ị ga-eji wee mara na Chineke gọziri ndị Igbo n'ezie bụ na ihe a niile ọ bụrụ na akwụsịbeghị ya mana ka a kwụsịkwara ya ndị Igbo ka na-agbanikwa ije n'obodo dị iche iche ịfụ ndị Igbo ihe ndị Igbo na-alụpụta n'aka ọ bụ na ịmaghị na anyị na-alụ ụgbọala ma n'ezienu maka nkewa na obi ụfụ na ụfụ agha ebute tie ha n'isi ụgbọala ụmụaka anyị na-alụ nwaanyị na-alụ ha anaghị akwado ya maka na ọ bụghị nke ndị ọcha nwanne gịnị butere nke a ọ bụ maka na ndị ilo tisere wee were ihe nkewa iwe ọnụma na mgbe ilu wee tie ndị mmadụ n'obi onye fụzi nwanne ya ọ na-asọ ya nsọ ọ na-agba ọsọ lee n'ihe niile ụmụ Igbo na-alụ n'Aba lekwa ihe niile ụmụ Igbo na-alụ na Nnewi a na-alụ ya mana obodo dị iche iche Enugu a na-alụ mana Imo Ebonyi nri a na-akọpụta akarịrị akarị mmadụ one nọ n'ọkwa ugbu a bụ mgbọrọgwụ ji ego na-akwado ndị a niile ị ga-asị na-ewe ka ọ dị nwanna ewere ka ọ dị je kwado ya maka na ọ bụghị ka nke ije eme ma ọ bụ nke bụ na ị na-egoro ugbu a ọ bụghị otu ahụ ka ha si bido ya na gboo ọ bụ maka na ha kwụsịrị nke gị i wee na-egosi nke ha na-eme ya ọ na-adịwaghị mma anyị wee sị na ọ bụrụ na anyị kwadobe nke anyị na-akwadosi ya ike nke anyị ga-adị mma karịsịa nke ha ana m ajụkwa ọzọ kedu onye bụ onye ilo ndị Igbo
ị mata na onye bụ onye ilu ndị Igbo. Ọ bụ onye sịrị gị jụ chi gị, Chineke kere gị wee necha ala mara mma dịka ala Igbo wee kee gị n'ime ya. Ọ sị gị efezina ya dịka ị kwesịrị isife ya. Ọ sị gị fụ nwanna gị ma ọ bụ nwanne gị ma ọ bụ onye okenye kara nka nọ n'ime obodo ga-ezinụrụ ya aka, maka na ihe ya aka na ọ bụ ajọ mmụọ na ọ ga-agbanwe ihe niile nke ị mere. Ha enweghịzi ihe ọma ha fụrụ gbasara ndị Igbo. Biko, kedu ihe ị ga-akwa ụdị ndị dị otu a? Ndị niile kwere na ụdị okwukwe a, kwere na okwukwe na ị ga-ajụ nna gị, jụ ebe isi, jụ ihe niile gbasara chi gị, onye ahụ ọ chọrọ gị ndụ? Ọ na-eduzi gị n'ụzọ mara mma? Onye ga-asị maka na ị nọ ya na ụmụnna na ị na-eme ihe ụmụnna bụ na ị na-eme ihe omenala obodo gị, na-enyere obodo gị aka, maka na ị na-eme ya na ịbụ ajọ mmadụ na ọ bụ ajọ mmụọ ka ị na-efe, onye ahụ ọfụ gị n'anya. Onye sịrị na nna nna gị ọ na-abịa icheta na ị chọrọ ịkwa ya ma ọ bụ kene ya ma ọ bụ na-akpọkwu ya n'ekpere, na-aga ọfọwa na-akpọkwu ya na-echeta ya, sị gị echetazina ya, ọ chọrọ gị mma, ọfụ gị n'anya, ọ bụ onye ilu gị. Maka na ọ chọọ dị ihe ọbụla gbasara ihe ọ na-achọ bụ nke ya nke ya. Ọ chọọ nke ga-abara gị uru, ọ chọọ nke ga-abara obodo gị uru, ọ chọọ nke ga-abara ebe isi uru, ọ chọọ dị ịfụnanya ka ọ dị n'etiti gị. Mere anyị na-ekwukwara iwu na-ekwusi ike wee na-asị na ọ bụrụ na anyị naghachi azụ, udo ga-adịrị anyị. Ọ bụrụ na anyị naghachi azụ, maka na anyị na-asụ alụ nsọ, onye maa alụ a na-akpọ ya jee n'ihu ebe anyị na-ekpe ekpere akpọkwu Chineke nke anyị, aga ọfọ, ọṅụọ iyi, aka ya dị ọcha, ọ nafere eto ya fee ya. Mana ọ bụrụ na aka ya dị ọcha, ya na mmụọ a na-afụ, owe oge ọ na-ama anọzi, ọ naba ozigbo ozigbo. Oge ahụ anyị na-ekwu anyị fụrụ onwe anyị n'anya na-eme ka anyị si eme, anyị na-adị ogologo ndụ. Nekwa ka ndị ilo batara ugbu a. Ekwuola m anyị kwuchie ike, nwa, nna, nwunye, di na ụmụ ya ha adịghị aga ofu ebe, maka na ọ na-abụ nke ọbụla ha wọrọ asa isi, ha banye na nke ha, akọbara ya onye isi ebe ọ na-ekpere, akọbara ya akụkọ nke ya, osi ebe a wee nafee, wee nazie ihe ọbụla nna ya na-emezi abụzi ya. Mmadụ one taa nụrụ di ma ọ bụ nụrụ nwaanyị, nna ya ya aka jee chọta jee ije ya dịka esi eje ya na gboo. Mmadụ one nụrụ nwaanyị taa nụọ di, nne ya jee ije dịka esi eje ya wee nye ndụmọdụ ya dịka nne. Ọkwa ya mere na ịyaramịya ya jupụtara ebe niile, alụkwa ya nju ebe niile, alụ dị iche iche wee na-eme. Nne kwuo kwuchie ike, ọ hapụ nne ya gbapụfuo jee n'ebe wanụ ha nụ ya nwaanyị nụ ya dị ya, sị hapụ nne ya, na ọkwa ya kwuru gwa gị agwa, ebe olu ya mma na ihe na-eme ya si na nne ya maọbụ na o si na nna ya. Ọkwa maka nkewa bụ n'obodo, n'ime obodo ada aga n'iru. N'elu mgbe gboo, n'oge gboo, ọ na-abụ anyị pụta, anyị na-eme wee na-eme ọrụ ụzọ dị iche iche. Anyị na-alụ ọrụ ụzọ, anyị na-ejikọ aka kwa akwa mmiri, anyị na-ejikọ aka wee nyere onye ihe na-esi aka ike, nyere ya aka ihe adịrị ya mma. Na gboo, ụzọ na-adịghị mma, ndị obodo na-apụta jikọ aka wee sụọ ya. Na gboo, ewere ka ihe ji mee n'obodo, a na-ejikọ aka wee chụba ihe na-eme. Mana ịgwa ndị ụfọdụ pụta asị gị na ekpere ha akwado ihe ahụ ị na-eme. Nene ahịa niile dị n'obodo dị iche iche emechichiela ya, ebe ndị okenye na-apụta na mgbede, ha na-akpa nkata, na-amụta ihe, na-ama njakịrị, na-enyere onwe ha aka, na-aṅụ nkwụ enu na ọmụ nkwụ ọcha. Ebe a ka a na-afụ ihe na-eme n'obodo. Nwanne, ọ bụ na ị maghị na gboo na ọ bụ ọra ma ọ bụ ọha na-azụ nwa? Ọ na-abụ okenye fụ ebe nwa na-eje ije na-adịghị mma, okenye pụta ọba mba gbachie ike, ewe ka isi n'aka ọrụ nne gị pụta otikwa gị ihe, maka na onye a ga-abịa kọrọ nne gị ihe i mere ka ọ bụ kọrọ nna gị. Mana ugbu a bara nwata mba. Ọ bụ na nwata ahụ jegwa nne ya ma ọ bụ nna ya, ọ bụ na ha kpụkọ gị kpọchie, akwụọ gị kwụda, nke meziri na okenye fụzi ebe nwa na-emebi ihe, o nefuo ya alụ wee karịzie. O were ka okenye ji fụ ebe ihe na-adịghị mma ụmụaka na-eme, ọ gaghị ekwuzi okwu, maka na okwu o wee ka ọ bụ na aka adịghị ya, o wee ka ọ bụ na onye mụrụ nwa na-ewe ka o si dịrị ya, o jiri ego jee mesie onye okenye ike, o were ya ike, o bo ya na ọgba amosu,
ihe dị iche iche bụ ihe a na-eme butere na ndị a niile ji bụrụ ndị ilo. Anyị wee na-asị ọ bụrụ na ọ ga-ekweme ka anyị na-achị azụ wee je chee echiche wee febe Chineke anyị dịka anyị si efe ya, dịka nna nna anyị si fee ya, udo wee dị, ndị mmadụ na-atụ egwu Chineke, na-atụ egwu na izu ori. Ihe onye ahụ ga-eme bụ ije n'ebe ọ na-ekpere chi nke ya kpọkwa ochi, Chineke azaba ya ozugbo ozugbo. Ndị niile aka ha dị n'ihe ahụ ha na-afụ ihe ahụ, ha na-ata afọ ozugbo ozugbo. Ọ bụrụ na anyị ga-eje na-achị azụ ka anyị chekwaba obodo anyị dịka anyị si echekwa ndị dibịa kara aka, ndị obodo, ndị dị maka esi efe mmụọ n'ime eziokwu, echekwaba obodo, ahazibe obodo, udo wee dị, achụpụbazie gọpụbazie mmụ ajọ ihe niile na-eme n'obodo, obodo adị mma. Ọkwa ndị niile a na-ebute nkewa, na-ebute ka ịfụ nwanne gị ka ị gbaba ọsọ, a ga-abịazi n'obodo gị maka na ha ebidego ọgbaghara dị iche iche, agamnihu adịghịzi, maka na ebe ilo dị agamnihu adị ya. Ha wa ga-abịakwaza azụ wee bịa n'obodo gị sị gị ka ị tụọ ego ka a bịa lụọ ọrụ obodo eme mkpochapụ ndị ajọ mmadụ na ajọ mmụọ. Ha na-esi ebe a wee na-apụ n'ụtụtụ ego bụ ya, ha nsogbu akalizie ihe n'ebe a na-ebe. Kedu oge anyị ga-esi mara ihe, mara ndị ilo anyị? Ọkwa maka na ewere ndị ilo na a na-akọzi na ndị nọ n'ime obodo bụ ajọ mmadụ, ihe nọ n'ime ime obodo bụ ajọ mmadụ. Onye kpata ego nke ya ọtọ n'ụzọ ije, ọ ga-anọ ebe ahụ wee mee rue oge ọ ga-ana mmụọ, ọ nazie na mmụọ ebutezie ya n'obodo, bute ya bịa yie ya nụ, ọ bụzịrị ihe ndị obodo ritere. Mana oge ọ na-akpata ego ọ ga-abịa nyere obodo aka, agwa ya bụolu ya mma na ọ ga n'obodo, o nwee ike na ọ gaghị anatazi maọbụ ego ya na. Ilo ka ewetala anyị, ilo kachasị ka ewetala anyị, maka na abịa bido ọba n'ezinụlọ, maka na oge udo dị n'ezinụlọ ọ ga-apụta n'obodo, udo adịzie n'obodo niile. Gịnị ga-eme na mmadụ ga na-agwa gị n'obodo gị na ọ bụ ajọ obodo, na a ga-abịa tọpụ nke a tọpụ nke ọzọ iwee kwe? Gịnị ga-eme na a ga-asị gị na ụmụnna gị na ha bụrụ ezigbo ụmụnna ga-ezikwana ga-esokwa na ha na ha na-eme alụ iwee kwe? Gịnị ga-eme asị gị na ụmụada na-abụ ha pụtakwuo okwu anụ ihe a na-ekwu? Maka imesi ihe niile ị ga-eme ma ụmụada apụtaghị, ndị inyom apụtaghị, ihe ị na-eme ezubeghị. Ọkwa ịma na ndị Igbo ejighị ụmụ nwaanyị ha egwu egwu ma ọlị ma ọlị, ya mere ejike ya gasa ha ọlụ ga-adịrị ha mfe. Mana ugbu a ebuteghị ilo, ewere ka nwoke ji gwa nwaanyị nekwa ọnọdụ gị, asị mba na achọrọ imebi ya maọbụ na ọmakwa ihe na achọrọ ịnara ya nke ya. Anyị anaghị asị na alụ adịghị, alụ dị na gboo, mana ewe ka esi emeda ha, ndị mmadụ wee na-atụzi egwu alụ, ime alụ maọbụ ime nsọ ala maọbụ imetọ ala. Ọ dị, mana ewe ka esi eme ya mere na ọ dịghị ka ọ dị ugbu a. Maka na ihe bụ nsọ gboo, ụfọdụ imirikiti n'ime ya abụghịzi nsọ dịrị ndị mmadụ ugbu a. Alụ karịzie n'anya, anyị ejighị ụmụ nwaanyị anyị egwu na gboo. Na-abụ nwoke kọchaa ugbo ya, ewe ihe ọ na-asị nwaanyị mee. Nwaanyị bụ ihe na-eje ele ụmụ ihe dịgasị iche iche, egbutu nkwụ nwoke gbago elu, gbutu omee nke siri ike n'ime ya, nwaanyị eme nke dị nlo. Nwaanyị mechaa, ụmụ nwaanyị na-eje ele, o lesịa, o were ego n'ime ya mara ka ọ ga-esi dozie ezinụlọ. Nke fọrọ afọ ka a na-enye nwoke, nwoke jiri ya wee na-edozi nke ya. Ji nwoke ahazie ya, achọọ ịrụ ji, nwoke eje wepụta ya wee gosi nwaanyị. Ihe gbasara ofe na ụmụ ihe ndị ọzọ a na-ahapụrụ ya ụmụ nwaanyị anyị na-edozi ezinụlọ wee na-adị n'udo, wee nọrọ wee na-azụ ụmụaka. Mana ugbu a ndị a na-amaghị, ndị ọbịa bụzi ndị na-azụ ụmụaka. Kedụzi ka ị ga-esisi na alụ agaghị adị? Ọ dị mma. Kedu ka anyị ga-esi wee mee ya? Nke mbụ bụ na anyị ga-echebe echiche dịka ndị Igbo, ka Chineke si kee anyị. Ndị eze, biko dododo, ọ bụrụ na ọ ga-ekweme, unu meela anyị ihe a n'afọ a, dee na akwụkwọ, meenụ ya, hazienụ ya ọfụma, ka e wepụta ụbọchị nke a ga-akpọ ụbọchị ezumike, ụbọchị omenala ndị Igbo gbaa gburugburu, enweghị ga-aga ọrụ. Maka na ndị bịara abịa na-eme nke ha, asị gị na ụbọchị a na ọrụ adịghị, heje mee nke ha. Ị nụghị na obodo n'ala Yoruba
na ofu obodo ewepụtago ofu ụbọchị ndị omenala akpọrọ kwụnụkpọrọ ya public holiday. Ọ dịgoro ndị omenala na ana Yoruba, ndị Igbo, ndị eze ọdịnala. Ọ bụrụ na unu bụ ndị eze ọdịnala n'ezie, ndị eze omenala n'ezie, ihe a bụ ihe gbara ọkpụrụkpụ unu ga-ewepụta ka anyị na-achịbe n'azụ, were izu ụka oge izu ndị ọdịnala. Enweghị onye ga-apụta, onye ọbụla ga-anọ na-eme oriri ma ọnwụ okpukperechi anyị dịka esi emere ndị ọzọ. Ndị okpukperechi ndị ọzọ were ya, oge eruo na nga ụdị omenala ga-eme nke ha. Biko ndị eze ọdịnala, hazienụ ka e were oge ndị ọdịnala a ga-akpọ oge ezumike, oge oriri. Ọ bụghị ndị omenala chọọ ime nke ha, ha chọọ iri ji maọbụ rie ala maọbụ anị ma emume ikperechi ha. Ndị ụfọdụ asị na ọ gbasa ha, ọ bụ ụbọchị a ka ụfọdụ ga-etinye ụbọchị ekpere ha, ka ezinụlọ niile agaghị afụ nwata gị ya aka, agaghị afụ nwaanyị nọ na di, ọ gaghị enyere di ya aka wee mee omenala. Ọ ga-ejebe ebe ọzọ maka na ha ga-atinye ụbọchị ekpere nke ha, ha pụọ wee jebe nke ha. Mana ụbọchị a ga-eme nke ha, gịwa ga-eje ka ugbo ma ọ bụ mee nke ị na-eme, ha ga-asị gị eje n'ọlụ. Ndị omenala, ndị niile omenala na-adị mma, ndị eze, ndị ọdịnala, wepụta n'oge dee ya nụ ka eme ya ka ọ bụrụ iwu n'ala Igbo, ka e were izu eji eme omenala Igbo. Enweghị onye ga na-aga ọrụ dịka esi emere ndị ọzọ. Ọzọ dịka ibe ya, anyị agwago gị ka ichebe echiche dịka ndị Igbo. Chebe echiche ndị Igbo. Echiche ndị Igbo bụ echiche ịfụnanya, echiche oyaya na nwanne ya, echiche agbata obi onye bụ nwanne ya, echiche ayụkọ mamịrị ọ n'ọgba ọfụfụ, echiche gudugudu bụ ugwu eze. Echiche ịfụnanya bụ echiche ndị Igbo. Echiche nsọpụrụ, echiche ịtụ egwu Chineke, echiche ịkpa ma ọ bụ gbalụ alụ ọsọ. Ọ bụ ya bụ echiche anyị. Echiche ịfụnanya, echiche udo, echiche ịlụsị ọlụ ike. Maka na anyị kwere n'akara aka, anyị na-akwa nka, anyị na-eme ihe dị iche iche, anyị na-ama ka esi eme ihe niile. Ọ bụ na ịma anyị na ndị izizi kpatara ego bụrụ ọgaranya ngadanga bụ ndị Igbo? Jụọnụ ndị be ezinụlọ Ọdụmegwu Emeka Ojukwu na ndị dị iche iche, nwa ka esi tụtụta na-atụtụ. Ọ bụ na ịmanye na ụdị ndị dị otu a bụ ndị kwesịrị ịpụta a na-egosi ka ha si bido, ndị ọzọ na-amụta ihe, mana ha agaghị eme ya. Ndị na-ekwu bụ ndị na-eme ejije. Ọ bụrụ na ndị niile na-eme omenala ga-adọba ndị a na-eme ejije, ọ na-abụ ihe niile ha na-eme bụ maka ịkatọ obodo ndị Igbo, ịkatọ ime obodo ndị Igbo, ịkatọ omenala ndị Igbo. Emee ya asị gị na onye ọbụla enyere ego na onye ahụ ga-eme gịnị, na onye okenye enyere ego na ọ ga-eji ya mee nke ọzọ. Ọ bụ eziokwu? Ọ bụ ka Igbo si eme? Ọ bụghị eziokwu. Igbo na-afụ onwe ha n'anya. Ndị a niile na-eme ejije wee mee na omenala bịara abịa, ha eme ya ọ dịka nke ha ka apụta efe gị ajụ wee kwụọ gị akwụkwọ n'isi, asị na ịgbakela. Ọ bụ eziokwu? Ọ na-eme? Gwaka na onwe gị nke bụ eziokwu. Ebee ka ị fụrụ ya? Ndị a niile na-eme ejije kpachara anya unu. Lee ndị niile gbara ọkpụrụkpụ na gboo, ndị nne, ndị nna anyị, ndị ama ama, ka ha ji gbasichie ike wee mee ihe dị mma. Anyị were ndị dịka mba ọnụ eji ike ha, onu ga-eme ejije maka ya gosi ya ndị ọzọ ewere ya mara ihe. Onye jụrụ omenala bịara abịa jụọ ya, jụchie ya ike. Anyị were ndị dịka ije na ezinụlọ Ọdụmegwu Emeka Ojukwu, bụ onye ndị mbụ bara ọgaranya ngadanga, ime ya mechie ya ike. Nwanne anyị nwoke na-alụ ụgbọala ugbu a, unu ejego mee ka o si bido ọkwa ntụtụ. Ha jụrụ na Nnewi, ha jụrụ na Enugu, ha jụrụ na Ebonyi, ha jụrụ na Aba, Abịa, Imo, ala Igbo dị iche iche. Ka e were ndị gbara ọkpụrụkpụ gboo bụ ụzọ jiri ịkọ ugbo wee zụọ ụmụ ha bụrụ ọgaranya ngadanga. Ewe ndị pụtara na gboo jee jụọ oge ndị ọcha jụrụ, ha jụrụ omenala, jụchie ike, mere na ndị ọcha ihe ọbụla ha kwuru, ndị a kwuru n'oge ahụ, ndị ọcha ekwenye na nke ha. Unu emeela ụdị dị otu a, mara na-ewe ndị ọcha na-emerighị n'ala Igbo, unu eje mee nchọpụta. Ọ bụghị isere akụkọ ka e wee goro nke ị na-eme, ije na-akọtọ ihe niile gbasara Igbo. Ọ jọgburu ude na-esigbo nkakụ. Ndị igwe kulienu, ndị ọdịnala kulienu, maka na anyị ga na-ekwu ekwuchi ike ka anyị chebe n'echiche dịka ndị Igbo. Ọzọkwa ka m chetara unu, oge eluo na oge a ga-ewepụta izu a ga-eji na-eme emume ọdịnala n'ala Igbo.
ewego ya n'obodo Yoruba a ga na-ezu ike wepụta ya onye ọbụla anọrọ be ya mee ya maka na be anyị ka anyị nọ. Nke bịara abịa ekwesịghị ịkarị nke anyị. O kwere kwesie ike. Abụ m Chizzy Ani mbịa asịsị ọzọ mgbaba ekwentị mụ na gị a na-atinye ọnụ. Ana m abịa. Ekwe na-akụ n'obi eze nna m. Ekwe na-akụ n'obi eze nna m. Ekwe na-akụsi ike ekwe na ha. Ekwe na-akụ n'obi eze nna m. Ọ bụ n'obi onye ka ekwe na-akụ. Na izu ọgụ na ihe mere onye ndị jekọta ụjọ na-eri. Anyị na-enwe n'ihe aka elu maka omenala eje ha anaja na izu ọgụ na ihe mere agha. Ndị aka ji ọfọ izu ọgụ na ihe mere agha. Onwe ebe ihe unu enu na-eme. Izu ọgụ na ihe mere agha. Ọnụtara gị ori ihe ori. Izu ọgụ na ihe mere agha. Emenebe anyị nọ ya. Emenebe anyị nọ ya. Emenebe anyị nọ ya. Anyị nwere njem okporo ndị jekọtara ụjọ na-eri. Anyị na-enwe n'ihe aka elu maka omenala eje ha anazi anya. Izu ọgụ na ihe mere agha. O nweghị dị ka omenala laa. Obodo gbakọba n'ọnụrụ akụkọ. Ibu nkume dị mma n'ọrụ. Obodo gbakọba n'ọnụrụ akụkọ. Onye na-asa ekete ya ebu n'ebu. Hoha! Gbakọba n'ọnụrụ akụkọ. Eketela abụ ka ndị mbụ ji edekwa ebudo ọrụ ugbo. Obodo gbakọba n'ọnụrụ akụkọ. Elu na anya plastiki n'ọka na nkụ n'ọgbọ. Obodo gbakọba. Gwakwanụ ndị na-achụ anyị ka ha kpachala ya. Gwanụ ha. Izu ọgụ na ihe mere ike ji mana omenala eje ha anazi anọdụ. Gwanụ ha ofe na-asọ nkata ya epụkwa n'elu chacha. Omenala eje ha anazi anọdụ. Ndị ọka igwe. Maka na omenala ya agaghị ala ala. Ọka ịlụ ụlọ nwoke aka na ka eji mara ha. Mana omenala eje ha anazi anọdụ. Isofe n'ebe n'ụbọchị mmụọ ha. Mana omenala eje ha anazi anọdụ. Ezi nna chi na-eme oriri ji. Mana omenala eje ha anazi. Gwakwanụ ndị ilo. Mana omenala eje ha anazi anọdụ. Omenala ya agaghị anọ ọzọ. Mana omenala eje ha anazi anọdụ. Echeta ntị kiri ọkpụjuru. Ọgụnụ. Man, ihu eji eje mba. Nkwa. Ajụjụ jụọ, obi ikpe na nwa ọkpụ isi. Nwoke na-eme ihe dị ya mma. Sọ ya. O gosiri na ọrụrụkọ ngwere niile mapụta mapụ onye ma nke afọ na-arụ. Ngwere niile mapụta mapụ onye ma nke afọ na-arụ. Ịmadụ ụwa ji oji na-ejegharị isi n'ọkara gị mma. Onye mmadụ ụwa ji oji na-akpagharị isi n'ọkara ya mma. Mgbe na-agụkwa n'obi mgbe tụmọdụ anaghị ebe. O were anya ọkụ wee bụrụ ọkụ n'okirika bụbara nwa ibe ya. O were anya ọkụ wee bụrụ ọkụ n'okirika bụbara nwa ibe ya. Ọ ka dara ya mma amaghị igbe o jere ọkụ nyara ọkụ. Ọ ka dara ya mma amaghị igbe o jere ọkụ nyara ọkụ. Ihe ọba dị mkpa ụza na-ekwe ịgbadara n'ugwu ya rụọ ihe akụkọ ka eji agba ama. Ihe emebe onye ka oto bụrụ. Onye si n'ọma mụtụ gwa m n'elu ihe ọma ya jagunyo. Ihe ọba dị mkpa ụza na-ekwe ịgbadara n'ugwu ya rụọ ihe akụkọ ka eji agba ama. Ihe emebe onye ka oto bụrụ. Onye si na-amara m ukwe m ndebaghị na-amara ya ga-eburu ya. Hoha! Ọba dị mkpa ụza na-ekwe Maka ndị na-achụ anyị o. ya rụọ ihe akụkọ ka eji agba ama. Ihe emebe onye ka oto bụrụ. Marakwa ebe ọ bụ na ejiri gbuo ọdụ ndebe ahịa ka onye ụzụ dụrụ n'ime ya. Ọba dị mkpa ụza na-ekwe ịgbadara n'ugwu ya rụọ ihe akụkọ ka eji
eziokwu nke ahụ bụ eziokwu nwanna maka ndị na-achụ anyị gịwa na-achụ anyị ikobere ndụ gị n'uko omenala anyị ga-adị ọkwa maka na anyị na-eme omenala ka unu iji si na anyị ejikọba chọba onwe gị ogbugbu ị gaghị emeli ya omenala Igbo ga-adịrịrị. Ana m ekele ụmụ Igbo niile ihe na nke ụfọdụ na-amaghị ọkachasị ndị nọ na Naịjirịa ọ na-amaghị na ụmụ Igbo nọ na obodo oyibo nọ n'ụzọ ije na ha kachasị wee na-akwalite omenala n'ụzọ ije na-akwalite nke dị ukwuu. Maka gịnị? Ha ejeela obodo mba ọzọ wee fụ ka o si ada ebe a mara na nke a na awụwọ ka a bịa wọrịsịa ndị Igbo. Ana m ekele ndị niile bụ ndị Igbo, ndị odozi ọdịnala Igbo niile, ndị niile bụ ndị niile bụ otu ndị na-agọ mmụọ niile. Ọ ga-adịrị unu niile na mma. Ndị a niile nọ n'ụzọ ije wee na-asị na omenala Igbo agaghị anwụ anwụ. Ụfọdụ ndị na-ejebeghị na-ewe ebe ha jere agwa ha bịa mechie kpebere Chineke ndị Igbo Chukwu ukwu ya ekpere ha na-ajụshishi na-eme ka o si masị ha. Mana anyị kwesịrị ike na omenala Igbo ọ ga-eru n'oge ị ga-eti itinye ọnụ na ya 0909771 109 or 0902311 ya 0902311 109 bụ akara ekwentị ị ga-eji wee tinye ọnụ. Ana m ekele ụmụ Igbo niile ndị eze niile bụ ndị ezigbo ndị eze na-akwalite omenala. Naanị ihe anyị kwuru wepụta n'ụbọchị jee ya n'aka ime ya n'Igbo ka ọ bụrụ ikwu n'ala Igbo ka ewepụta izu anyị ga na-efechi anyị dịka ndị ọdịnala ndị ọzọ na-eme ya. Ka m were okwu onye na-akpọ gwa m afa gị na ebe ishi akpọ nwanne mmadụ ndị ka ị mere eze Enugu dum akwa udo dị kee ka ndị be gị mere ịma na mmiri a zoro ewe ka mmiri taa si zoo ngwa tinye ọnụ n'okwu nwanne mmadụ onye Igbo ọbụla na-ekere ntị n'ihe anyị na-akọwata tata onye ahụ amaghị ga-akpọ mana mgbasị ga-agapụ amaghị onye afọ ebe mana abụ nke okenye na-akọwa bụ ihe nke uche ihe anyị mere okwu ndị n'obodo m tata n'aka ma ngwobe anyị o nwere na-emekwa n'ama ngwobe anyị ebe anyị na-agwọ nwa eme ọgwụ ihe niile kịta ndị achị na ha bụ ndị nwanne eze Enugu ọ dị ka ogbu bịa na ewutele gị nwanne ewutele gị anụzi ka anyị were onye ọzọ gwa m afọ gị na ebe ishi akpọ ebe onye Maazị Akọnuche ndị ebe ishi akpọ nwanne gaa n'iru Maazị Akọnuche. Na ndị ọzọ bụ ndị iro ndị Igbo ndị a na-achọghị ka eme omenala Igbo na mba ofesi maka na ndị ọcha ga-ewetara anyị omenala nke n'obodo anyị. Oge eruole mgbe ndị Igbo anyị ewu omenala ha abịa maọbụ na Germany maọbụ na Amerịka. Mụghachi na ndị ọzọ bụ ndị iro ndị Igbo ndị na-achọghị ike kụziri ndị ọcha omenala anyị. Ha sị na iri ji na mba ofesi na ọ dịghị mma, ha ji eje metọ nwanne anyị nwoke na mba ofesi. Ndị a bụ ndị iro ndị Igbo ha daalụ nwanne daalụ nke anyị kwuru bụ eziokwu. Mana ọzọ dị ka ibe ya bụ na ewe ụmụ Igbo nọ na obodo oyibo ha were otu dị iche iche dịka ndị odozi ọdịnala ndị otu ọgọ mmụọ ndị dịgasị iche iche ha na ụfọdụ n'ime ha na-agbanị. Mana ụfọdụ a dịka isikwuo ndị ilo ndị Igbo bụ dịka isikwuo ndị bịara igbu omenala anyị wee sị na nke anyị dị mma. Ndị ọzọ na-eso ha bụ ndị kwere asa ha isi ha wee sozie were ekewazie fụbazie wee butebezie ilo n'ebe niile n'ala Igbo. Maka gịnị? Maka na asa anaghị isi sapụ ha ezigbo ụbụrụ Chineke ka ha tinye n'isi. Ka anyị were ndị onye ọzọ biko gwa m afa gị na ebe ishi akpọ. Maazị Chizzy ndị ka ị mere nwanne enwe ndị ka ị mere odogwu mmụọ. Maazị Chizzy ihe adị ndụ ka nka cha isi awọ
ise ịgbọ ibe ewu na-erita ịma na nke a bụ ọnwa ịtọ na-asị gị pụta ndị ụkọchukwu na igbo okwu a anyị ha na-anụkwu ihe anyị na-ekwu enweghị onye ha chọrọ ịbịa maazị Jizzy na-enweghị ihe ọzọ m na-ekwu n'ikwuche gị achịra na ụgbọelu na daalụ ọ dị mma ka anyị were kwere ọzọ gwa m afa gị na-ebe isi akpọ afa gị na-ebe isi akpọ nwanne nwanne mmadụ odogwu mmụọ ee ọ gbuzuru ọsị emere ka ee nwanne nna ndị ekunu mere ee ọ ga-adụcha mma na ebe chinchichiri onwe ya wee ndidi ibe dị ọkụ ga ha emecha jụọ oyi ekene ngoke amalị onye si na omenala abụghị ma na ọbụ chukwu na na-eji ozi nri hoha anaghị adịrị hoha na ibe hụrụ ihe na-emere obodo anyị egwugburu chọọchị Chizzy omenala ga n'ebe a na-eme ekpe a na-apụta ọha obodo ezo ekwu okwu onye pụta ukwu eziokwu ụfọdụ sizi na eziokwu adịghị ozigbo ekwu eziokwu ga-adịrịrị bikọsi na oge mbụ na-ana mfụ ndị okenye na-apụta ejidecha akpa ha pụta nọrụ na ebe ndị ọha obodo na-ekwu okwu otu ahụ ejikwa okwu ka okwu ahụ si adị dọkịta na-atọ na ọya nsọ ada enweghị onye ga-asọzi nsọ ihe ọbụla a na-eme na ọ bụ chọọchị chịkwa chọọchị asụ anyị achọkwa na chọọchị alụghọ kama na ọ bụ si eme chọọchị ka eji eme chọọchị ndị omenala ma omenala ka eji eme omenala bụ eziokwu ewu odu ogologo ndụ na-arụ isi ọya ebe ihe pụtara n'ime kama jisikwa ike ma ya bụ mmene ihe anyị na-ekwu agụdịrị anyị mkpụkwu ọdụ n'ọnụ ekene ngọzi anụ dịka nwanne anyị ji kwuo ebe niile were ogwe achọ ma ha ịkatọ ya ogwe dịka nwanne anyị ji kwuo bụ ebe ndị obodo na-apụta mee nzukọ ogwe ọha ụfọdụ eje narịbagharịa nke ha were nkọwa nke ha dị n'akwụkwọ wee na-akọwazi ka anyị si eme na ka anyị si ekpe ikpe na ka anyị si anọ n'ogwe ị ma na ụfọdụ eje na-asị na ogwe ndị a na-anọ n'ọbụ ndị ajọ mmụọ na-anọ ebe a nọọ ebe a na-ekpere ajọ chi wee kagbuo onye ọbụla na-agbazi ọsọ ebe ụmụ ahịa dị iche iche ndị obodo na-apụta ngwalenu ebe niile a na-apụta ha na-apụtazie onye pụtazie o jewara onwe ya onye nọrọ n'ọbe ya mana oge gboo a na-ewe ebe ya na-apụta mana oge ọkọchị apụta n'ọnwa apụta a na-akpọ nkata ịfụ ka ndị mmadụ ji fụ onwe ha n'aka ịfụnanya ji baa ndị mmadụ ime mana ugbu a ihe a niile ha emechisiela ya nkewaju ebe niile n'enu ụbọchị ụka ụfọdụ agụụ ga na-echi ọnụ n'ala ọ sị gị na ya agaghị aga ọrụ maka na ọ bụ asị na ụbọchị a na ha wepụtara ha ji ekpere chi nke ha a wee na-asị kedu nu ebe ndị bịara abịa si gị hapụzi na apụ n'ụbọchị a ka ha ji eme omenala ha ụbọchị omenala nke gị esizi ha bịa ka unu mee ya ha ejewara mkpa ha iwee kwe ewee na-asa gị isi a iwee kwe ya mere anyị ji akpọkwu ndị niile na-atịrị omenala n'aka dịka ndị eze dịka ndị igwe biko wepụta na ụbọchị ndị ọdịnala ga na-eje ekpere chi nke ha onye ọbụla nọrọ n'ụlọ jikọ aka ọnụ mee ya dịka ndị ọzọ si eme ka anyị na-ekworo okwu na wee na-aga gwa m afa gị na-ebe isi akpọ biko ndị ebe isi akpọ biko gịnị bụ afa gị ezigbo mmadụ gaa n'iru jụọ omenala ndị Igbo a ọ na-azọpụta ndị Igbo ee ọ na-azọpụta ndị Igbo ọ bụrụ na ịmara oge a na-alụ ọgụ ịbụ na ebutere ọkwọ niile dị n'ala Igbo wee binye Ojukwu ka o wee nwee ike merie n'agha mana ọ zọpụtaghị ndị Igbo egburu ọtụtụ ndị Igbo ihe karịrị about 3.something million. So Chizzy mgbe a wee na-ajụ olee ebe chi ndị Igbo nọ kpatara nụ ndị Igbo ji wee banye ụka wee banye dị ụka n'ime
kemgbe ha banyere ya ọzọ pụtana na ndị Igbo Kamgbe ahụ ndị Igbo banyere ụka biko achọjụọ m chọrọ ịjụ gị bụ ị nọ ebe ahụ ọ ga-ebinyere Ojukwu ọfọ niile dị n'ala Igbo anọ ya mana akọrọ ya n'akụkọ ngwanụ ka anyị kọọnụ nke anyị ma ihe bụ nke bụ eziokwu bụ na chi ndị Igbo na-azọpụta ndị Igbo n'ezie ya mere ha ji ada ogologo ndụ na ahụ isi ike ijekwana ije jụọ na obodo na-ewere oge ahụ a na-anọ anya na-abaghị ha n'ala Igbo maka na ha mere omenala kwụsie na Chineke ha ike mgbọ ma ọ bụ ihe niile eji eme ya ọ baghị ha na be ha ewe obodo nọ maka na ha na-eme omenala ihe alụ na-eme ụdị alụ dị otu ahụ a na-abanye na be ha ị ga-ajụkwa nke ahụ jụchie ya ike nwanne ọ bụ nke ahụ a kọrọ gị ị ga-ajụ maka na obodo ahụ ka dị ugbu a daalụ ọ dị mma ọ bụ ụdị ihe a ka anyị na-ekwu ụfọdụ anụbeghị akụkọ ọma gbasara ndị Igbo sọọsọ akụkọ ha na-ege ntị na-anụ ụbụ ajọ akụkọ gbasara ndị Igbo ndị ọzọ kọrọ ha mana ejughọ o gosiri na Chineke kesiziri ndị Igbo gbaba ha aka ndị Igbo nọ tupu eburu omenala wee bịa wee sị gị kagbuo nke gị cheta na ndị Igbo na-aga n'iru na-akpụ ụzọ ha na-alụ ọrụ ebube dị iche iche dịka a kasị alụkwa ya kama na-abịa asịzie kwụsịzie mezie na ndị Igbo enwezie mmasị n'ihe onye Igbo ibe ya mere dịka ụmụ ihe anyị na-alụ na Aba dịka ụmụ ihe anyị na-alụ na Anambra na Nnewi dịka ụmụ nri anyị wegasị na ihe anyị na-alụ na Ebonyi dịka nke anyị na-alụ na Enugu na obodo Imo na ala Igbo dị iche iche ndị ụmụaka Igbo Chineke goziri agozi na-akwa nka dị iche iche ha dị akwado ha mana ọ bụrụ na egbe ka onye ha ji dịtụ ọcha ewere ka isi ya dịzikọ ihe isi ọcha ịfụ ka e jikọrọ aka wee na-akwụrụ ya aha aka maka gịnị ụfọdụ n'ime ha ụfọdụ ada akọ akụkọ ọma gbasara ndị Igbo biko anyị na-ayọ akụkọ ọma ka anyị na-akọ gbasara ndị Igbo ebe a anyị ma na-ewere ka o si dị ewere ndị alụ ya na-asị na ndị ọjọọ adịghị mana ewere ka ndị nna nna anyị ha si eme ndị ahụ eji agba ọsọ n'obodo ndị ihe udo wee dịrị anyị n'obodo onye ka anyị na-ekwu gwa m afa gị na-ebe isi akpọ ọ dị mma lekwa akara ekwentị gị ji otie ọnụ 09097711009 ya bụ 09097711009 iwekwara ike kpọọ anyị na 09023111009 gwa m afa gị na-ebe isi akpọ Chizzy nwanne mmadụ odogwu ọ ga-adịrị gị mma ndị ka ime nwanne m Chizzy aha mbụ nwabụ eze nwabụ eze udo dịrị gị daalụ Chizzy polisi gburu etiti a ga-atụkwanụ m ụjọ maka na ama m ndị eji iche iche echichi wee malụ nke bụ eziokwu bụ na eze ọbụla sịrị onye aka na-anụ nkịta were ezi ya na-ekeri ụmụ ya ọsọ mmiri nke na-abaghị ya n'afọ eshide ebe na-aga ka ebe ọ na-abaghịzi nkwa na-apụ ya ka ọ na-aba o wee bụrụ ya bụ na ndị nke na-achụ gị agụ ihe i kwuru ụnyaahụ egwu atụna gị na onye si na afa nna ya yala ana ọ bụla achọ mmadụ adabukwenye ya maka na ọbịa gbuo ya ọ na-awa mkpụkpụ esi efu ya n'azụ Chizzy anị ise a na ihe ikwu tata okwu gị zozotoro onwe ya ọkpụ ọtọ kama na ihe na-eme bụ na onye nke a tara isi ọ pụta ọ na-akọ ihe ọ na-amaghị ọsọ bụ na mmadụ jụrụ gị ajụjụ na ụlọkọ gị a wetụta onwe gị anụ ka ya okwu ịma na o nwere ndị ọmụ ka a so onye si agụ wee bata otachi ebute ivu alụ bụ ihe ndị ahụ na-ajụ gị ajụjụ na-achụ gị adị ivu alụ na-anyịgbu ha nke bụ eziokwu bụ na ọ nwụpụrụ ebe a na-anọ na be anyị na ebe mmiri gbakara ihe kwuru ọ nwe ebe mmiri na-agbagacha mmiri si n'okwute na-agbagacha na be anyị a na-eje akpachasị ya mana ndị omenala bịara abịa emebichekwa ihe niile ada ejebe ebe ahụ mana bọta ọbụla a sị na ahịa aza ụka ha efu na onye ọbụla si ebe ahụ bụ ndị ya ga n'igwe Chizzy ọkwadị Chukwu nna mala ndị na-efe ha nke a bụ eziokwu ike daalụ ekwu ekwusi ike omenala bụ ezigbo ihe ọ bụrụ na ị na-eje ụka na-emeje ụka ọfụma mmanụ ụka ka ị na-eje n'ezigbo omume gị ezigbo ihe ka ọ bụ
onye asị na nwanne ya na mmadụ ama mbịabe nna m sị m na mana onye ahụ ekwu ụzọ na ofe m n'ọnụ. Daalụ nwanne, daalụ. Ọ dị mma, ọ bụrụ na ụfọdụ bụ Chukwu n'ezie ka ha na-efe, anyị na-ekwu okwu Chineke nke anyị ka o sikwa anyị, ụfọdụ chụba ọ na-ewute ha, na-agbarụ ha obi, achụba ogbugbu onwe ha ka ha na-egbu onwe ha ka ha na mba ha na-aba bụ onwe ha, ọkwa ha na-azụ ụkwụ n'ala anaghị elu ha niile kpọmkwem. Ka bụ nke bụ eziokwu. Ihe anyị na-ekwu ọ bụghị a na-ekwu otu ọ dịka ọ bụ okwu ije n'ihu akwụkwọ ịfụ ka onye ahụ na oge o dere ya na ka o si dee ya na ka ihe niile ọ na-aba na mba niile ọ na-aba aka niile ga-ebi ya n'ala. Anyị wegoro okwu ya adịgoro n'aka Chukwu Okike mmụọ. Onye na-akpọ? Ekene gị, biko gwa m afọ gị na ebe isi akpọ. Onye na-akpọ bụ Oke, o si Enugu wee na-akpọ. Oke, udo dịrị gị, gaa n'ihu. Thank you, gaa. Achọrọ m idozi gị olu nwa obere n'ife kwuru bụ eziokwu, ọ na-enye nsogbu, mana ọ na-edozi gị bụ na enwe ike ịma ama na ụfọdụ maka ahụ na-eche nọ ndị ụka ka ị na-echekwa, mana ọ bụrụ ndị ụka achọrọ m ime ka ị mara na ndị ahụ ị na-eche na ba na-eji ụka a na-eji ụka, maka na ọ bụrụ na ba na-eji ụka ife niile dị n'akwụkwọ ahụ a na-edobe ya, obodo ga-adị mma. Kama na fa na-etisa gị anya ikere ibe niile bata n'ụlọ ka ụlọ bụ ndị na-eji ụka, nke a bụrụ eziokwu. Etu a ka ọ dịkwa na ndị niile na-agụ ọ na fancha bụcha ezigbo mmadụ, nsogbu amadị ya na ibe na-ebu na ndị Igbo bụ ndị nnọọ fụrụ ebe a na-eme arụ aba anya, bụ ndị nnọọ kpọrọ izi ajụ ife ezigbo ife, bụ ndị nnọọ na-abụ ndị Igbo na-emeche atịfa gaa n'iru. Ọ ndị a maka na akwụkwọ n'akwụkwọ nsọ anyị fụ na onye isi ndị ụka Jesu Kristi obido na wee kpọtaba na uru adị emete ebe a, uru adị emete ebe a, emete ebe a na ọ dịrọ mma. O bidoro na ndị ọzọ na ndị kịta na-abụ arapụ be na fa dị na-achọ ndị fa ga-asị n'ọfụ na-emefa, mana ọ bụrụ na mmadụ nchapụta aka ọzọ n'ala Igbo, Igbo ga-adị mma. Ya onye ọbụla chọrọ inyere ndị Igbo aka ga-ebidogodo na osika juzibe ọfụma. Oke, Chineke gọzie gị, daalụ daalụ. Ka bụ eziokwu adịghị ya, anyị na-ekwu ya na-ekwusi eke na-ewere ndị ajọ mmadụ na-eme omenala. A na-ejisi na alụ gbaa afọ ọ bụla omenala, ewu ụmụ alụ dịgasị ya ndị alụ na-eme, ụfọdụ na-akọ ya wee sị na ọ bụ omenala. Nke a bụ eziokwu. Ihe anyị na-ekwu bụ ọ bụrụ na ndị emebere ya dịka esi eme ya na gboo debe aka ọtọ, ala anyị ga-adị mma. Ka anyị gwekwara onye na-akpọ, gwa m afọ gị na ebe isi akpọ. Ndị ka ị mere nwanne. Kelechukwu, ọ ga-adịrịrị gị na mma nwanne. Ana m enyegozi gị ekele na omenala ị na-ewutere anyị isi ike. Omenala anyị anwụ anwụla, kama ọ ya anwụ ihe ndị ọzọ anwụcha, maka omenala omenala and omenala nwa ọdịnala. Ihe a na-akpọ ya ọdịnala, o nwere ihe mmadụ ji eme kịta ịtụ aka n'ala bụ unu wee nyere Chineke aka ọkụ enwewe, mana ndị kịta na-efe ilu na ọnwụhụ omenala dị ekpuchie ya ọdụka ọnwụ ebidokwu ya otu na-echiche chọje ebido emere kịta ọ gawa n'ihu ahụgharịrị enwe aṅụrị. Ụka do, omenala do. Ndewo, Chizzy. Udo dịrị gị nwanne, udo dịrị gị nwanne. Udo. Gwa m afọ gị na ebe isi akpọ. Nwanne mmadụ. Ekenekwa m ndị afọ gị nwanne, ndị ebe isi akpọkwa. Ee, Olisa, ọ ga-adịrịrị gị na mma. Olisa gọzie gị o. Biko, ana m asị onye ọbụla ọ na-ewute n'obi maka ụgwọ nwaanyị na-ekwu banyere omenala ndị Igbo, onye ahụ na-echetazi ọ ga-adịrị gị na mma. Ise. Igbo abụ na ndị ọcha bịara be anyị wee saa anyị isi data ọkacha ọnụọgụ ndị mmadụ
ana m agwa gị eziokwu ihe gbasara akwụkwọ nsọ ede na akwụkwọ nsọ na-ekwu maka ya 99% ndị ụka na ndị na-eji ụka nwa onye na-emeji ya ịra ihe na-ekwu ana m anụ nwanne ana m agwa gị nke bụ eziokwu ụka niile dị n'obodo anyị tata nwa onye fere nwanne ya n'anya onye ụka nke a zọsite ndị nke a na-eme nke a na nke a na-eme nke a bụdeba na nke ha ihe niile abụ isi ga a na-ata ndị mmadụ odogbu eziokwu adịghị ha n'ọnụ nne m bụ Teriza ọ na-agụ m ka Chineke na mkpụrụ obi ya na ndokwa ise bụ na mama 1970 ọ na-abụ onye ọ nweta nzi ọka nzi ọkacha nzi ọnwa ọzi izi ọ ga-eme bụ na-echeghị ihe ọjọọ ga-eme mmadụ ihe ọjọọ ahụ ụzọ mee ya onye ji onye ọjọọ ga-eme ya onye abụọ ọhụrụ ụzọ na-akpọ ụla ọtụ egbebelu ugobelu nke tebena nke iji ebena nkwukwe ga n'ike onwe onye ka ekwu okwu data onwe okwugwu onye ụka ga-ekwu okwu a n'ụbọchị data na-agwa gị ya otu ihe ha na-achọ bụ ego ka ha na-achọ a na-ata ndị mmadụ isi ha yi ekwe agwa nke bụ eziokwu maka na ọ bụrụ na ha gwaghị eziokwu ịkwapụrụ ka ha na-eme dịbụ ụka ọzọ ihe na-eme n'ụwa tata ọ na-agba m anya mmiri mana ya dụba apụrụ oge agwụla ngwa ka ọ dị daalụ nwanne nke mbụ ọbụla ndị ọdịnala na-abụ ihe ọbụla eji jee ekpere chi anyị chukwu ka chi niile iji gosi ịfụnanya ndị be anyị nwere na ndị ọdịnala a na-ewetu ihe a rie ya onye ọbụla bịara ebe a ga-eri nke ya onye ọbụla nọkwa ka esi eme a ga-eketa nke ya mana ebe a ha na-atụ ụtụ a na-alụ ụlọ ọrụ dị iche iche ụlọ akwụkwọ dị iche iche imirikiti n'ime ha a na-atụ ụtụ a ụlọ akwụkwọ ha lụchara ụmụ ha na-aga ya maka na enweghị ego ya ha agaghị adaba ebe ahụ aba ha were ụtụ niile a na-atụ wee jee ya oyiye ha esi oyiye ha na-agba aka ana gee ntị ịfụ ka omenala Igbo si magbuo onwe ya ihe ọbụla omenala ijego n'ebe a na-akwa ozu ọbụla a na-eme mmemme iburu nke gị bịa a ga-eke ya ọkara iburu gị na ndị nke ga-ejeribe ndị wetara ya ewere nke ha ije n'ebe a na-ekpere chi anyị na-agọ mmụọ anyị abịa ihe niile ebutere egburu a na-ewetara mmanya onye ọbụla ga-anọ ebe a rie ya ka esi mee kee ya ka esi tọọ a na-eme ya ebe ahụ mana ihe a niile ha were nke ha wee fachie akpa ime ihe eji azọ ka ndị mmadụ ju ọ ka i wee tụnye ka o wee jee ka anyị kwukwene nke bụ eziokwu ọkwana ihe a bụ ihe na-afọ ha ụfụ ha ji achọ onwe ha ọkwana ya omenala anyị ịfụnanya ihe na-ewute anyị karịsịa bụ ịfụnanya ọnụrụbe nwanne agba n'ọsọ nke anyị were dịka ndị Igbo fụ onwe anyị n'anya ha na-ewepụsị ezinụlọ pụtazi onye nke ejebe nke onye nke ọzọ ejebe nke okwu ọsị gị na ọ bụrụ ka onye isi ekpere ha si kwuo ya ha agbaba mba jee n'ebe ha na-ekpe ekpere ụfọdụ asị gị mba na ekwesịghị ikpe ekpere ụbọchị dị otu a na ekwesịghị ikpe ekpere otu a na-azọ ya azọ ndọrọ mana eche m na ofu chi ka a na-efe gịwa na-achụ anyị ọ bụrụ chi anyị ka anyị na-efe anyị gwasị ga-efe na nke gị ka ezi ka o si ewute gị eji chụgbazie anyị ịchụgbazie anyị ka ezi ihe ị na-eme nke a gosiri na ọ bụ ọkwa Chineke ka ị na-efe mana ebe i bidogoro ya gị na chi anyị ala ga-achụ gị ọsọ wee kpudo gị e nwere fue ma mmadụ ole na ole pịachie pịaba nkwa onye na-akpọ ekele gị ndị ka ime dịkwara gị nwanne ndị afa gị na-ebe ishi akpọ gaa n'ihu Kristian ahụ pụtara gịnị ngwa ide gaa n'iru ọ kakwa mma n'ịma ngwa gaa n'iru daalụ ngwa aja na akwụkwọ nsọ biko ewe n'iwe
enwere iwe biko kọrọ anyị abịa n'ala Igbo abịa n'ala Igbo emechaa ihe omenala a na-ebupụta ya erie dịka isi iji gosi ahụmnanya. Abịa na nke ndị ụka o nwegbo ebe onye nzọpụta mwepụtara ihe mmadụ rie. Ndị ụka kịta kedu onye wepụtara ihe ka mmadụ rie dịka otu onye nzọpụta si mee? Ọya ka m sị ka ndị ọdị Chizzy. Amanụ m ndị otu unu ka ị ga-ajụ biko ewe n'iwe ama m nke ahụ maka na ịjụọ m na nke omenala dịka izikwu ọ na-abịa ewepụta ya erie ya jiri ofu iko ṅụọ mmanya mana nke ndị nke ọzọ bụ na a ga-edebegodoro onye isi ha na-efe ya fegodo ya fee ya karịa chukwu ha ngwa ha ga-aza ya ngwa daalụ ajụjụ ejụọ mgbe ajụkwana ka anyị were ya ọzọ gwa m afa gị na evisha akpọ ndị ka ị mere ana m ekelekwa gị ndị afa gị nwanne Nwankwọ Okonkwo Ogbonna nna m bụ Okonkwo Anị daalụ ana m ekele gị maka ihe nke iwepụta ụbọchị nke tata daalụ maka na ọ bụrụ na agwọ mbe o ji bụrụ agwọ ụmụaka were efu ya na-agba ọ nwere okwu i kwuru na mgbe mbụ ọ na-abụ ekesie ihe ọbụla e wetara ebe a na-eme ihe omenala onye ọbụla ya eke nke ya wee na-rie otu a ka ọ dị mana nkịta ihe na-eme n'ụka gwụrụ m ike anyị eyi oyiye gbute emechaa onweghị ndị na-efe ofufe mahụ ya afọ ma maka efi ya si wee ka mgbe ewu ma ji na ihe niile na-abịa a sị na a na-enye ya Chineke ma ụmụ ogbenye e were n'ebe ahụ onweghị nke ya erite ka ma ọ bụ mbọ efi n'ime ya ọ jọrọ njọ ụmụ ogbenye na-ata afụfụ na-ewu ụlọ akwụkwọ emechaa onweghị nwatakịrị aka ya ga-eru ya nne na nna ya emewu afọ ọdị ụmụaka eji ebe ahụ onye jọrọ njọ mana ihe mụnwa chọpụtakwa n'ime onwe nke mbụ na ụfọdụ na-akpọ onwe ha oku n'ụdị na Chukwu kpọrọ ha oku onye ọbụla Chukwu kpọrọ oku ya eme ka Chukwu si wee kpọ ya oku mana ihe niile anyị nwere taata bụ ndị na-eji aka akpọ onwe ha oku mmadụ one n'ime ha dị nsọ tupu ikpe oku ha na-arụ ụlọ aka kpataziri onye ahụ nwee ike ọ ga-ajechekwa ha nke ya ọ na-emesi ọchịchị nke obi ya maka ofe onye ọbụla Chukwu wepụtara Chukwu ji aka wee kpọ oku wee the call of God ọ na-eme ka Chukwu si wee chọọ bụkwara ofu ihe ahụ ndị nna nna anyị ha na-eme maka na mgbe ochie ọ na-agba onye ezuru ihe akụ ekwe onye zuru ihe a na na-eyi ya ụbọchị anọ ọ bụ na ọ wetara na ya eji itinye na omenala si ebe si wee were ya ọkwa ka o si wee dị mana taata ọ dịghị otu ahụ maka na mpụ na aghụghọ karịrị ebe niile wayo na-ekwukịta onweze na-ekwutekwu mmadụ wayo n'okpuru ụka ka anyị ji eje na mkpụ wee na-ekwu mmadụ wayo anya ọcha abịasị weta nka eweji ụlọ ezinụlọ oke onye na-adị na-enye ikpe bụ Jizọs Kraịst ha na-efe anyị na-efere ụbọchị nke taata mmadụ ole ka ọ kpọrọ ya wee nara ego mmadụ ole ka ọ ji ọrụ ezinụlọ abịa wee nara ego ka anyị chukwu ese a n'anya ekelekwa gị daalụ nwanne daalụ ọ dị mma ọnụ ka m osida atụọla ọmala atụọla ofe ka ofe isi ya n'ọfịa ihe a niile anyị na-ekwu ebe a ọ ka anyị na-achite ka obodo anyị wee dị mma ka anyị na-achọ elelela nke ọzọ lela nke a aka dị gị mma fubezi ya n'isi ofu ya onye na-akpọ Okonkwo biko ị ga-emere m ya nke maka na oge na-asịkwara ngwa kwughaị biko ihe m na-ekwu bụ enwere nke na-eme kịta na-ewe anyị wee akpa igwe ụmụ ihe anyị na-efe chema na-ede mebiwe achọkwara na onye ụkọchukwu kwuru onye nke ekwuru ihe a na-aka ọchọ ebe niile gazi biko onye ọbụla dere nke hapụ nke onye ọzọ onye nke chọkwara ka obere nke ya ma ihe anyị na-ekwukịta bụ ihe dị otu a na-eme kịta ka anyị chọrọ ịjụ ihe mmadụ nwere ike ime bikọz na ọgbakọ bụ egbuwere mmadụ n'ọnụ bọọlụ and gọọmenti alụrụ olu mmadụ ka ebe mmadụ nwere ike ime kọmplen na mmadụ bụ idestroy arụsị mmadụ na-efe asịghị na ọ bụ onye asị emere na ọ gara imebi ya
ebe mmadụ ga-eje dee kọmpe bikọzi ya nkịta enwere ike na-eso nkịta na mgbe a bịa n'ụwa ọgụgụ uwe mma biko ọ ka nchọ ka nsị ka i wee mere daalụ Okonkwo nwanne ọ dị mma nke ahụ ọ bụ iwu ala anyị sịrị na ị were ikike ikpere chi gị otu isi chọọ mere na ewere okpukperechi dị iche iche ọ ya ka ụfọdụ gbadoro ụkwụ okpukperechi anyị bụ ọdịnala anyị wagwunyere egwunye ihe mere bụ na ha bidoro ihe a sazie ndị kwesịrị ịnọ ọgwụ a saa ha isi wee kee ha kefe ụbụrụ ha wepụ ezigbo ụbụrụ Chineke tie ha nke ha na-echizi echiche ndị ọcha mana ebe Chineke ka mere iwu ala jikọtara anyị niile ugbu a na-ekwu na unu ga-achọ oyihe ọkaiwu ma ihe si ha na-ekwa ndị na-abịa asụ amachi unu ọ dị n'iwu anụ n'ọgụ a ga-emegide ihe akwa ya ekwubego ya ndị niile bụ ndị omenala ị mara ewe ndị na-eme ya na-egbugbere ma ọ na-ekwuo maka omenala echi sị na ya na-emekwa omenala na a na-eri akpụ nke a bụ omenala mana ndị na-efe Chineke n'ezie na-efe ụmụ Chukwu Igbo a ga-ejikọ aka mee jee iwu oge a kpụpụrụ ndị ahụ na ikpe ekpe ya na ndekwa ndị na-abịa enye nsogbu ihe a ebe dee akwụkwọ ndị na-ekpere chi ewere ụbọchị ezumike nke ha dịka esi wee ya na anara ebe ugbu a ofu obodo ewepụtago ejekpe na ha ga-ewepụta oge ọkwa public holiday ka na-akpọ ya ọ dịgo ndị ọ bụrụ na anyị were ndị eze ọdịnala mmadụ ole na ole jisiri ike eje dee ya ndị eme ya n'iwu n'ala Igbo a na-ewe oge eji ekpere chi iwu megidere na ị ga-ekpere chi gị otu o si masị gị mmadụ ama Chineke amanaghị ama ị ga-eme ya mechie ya ike ije n'ụlọ ikpe ka ọ bụgoro nke dara ọkpụrụkpụ ụfọdụ na-agba gị na ọ dịka ndị a na-eme eto omenala jiri omenala na-eme ejije jiri afọ Igbo na omenala Igbo na-emetụ enwe na-akwado ije ikpe maka ya maka na ọ bụrụ nke bịara abịa ka e mere ịfụgo ihe a na-ekwu ịfụgo ihe ga-adaba ebe niile ya bụ unu anụ n'ọgụ jikọta na aka unu ọnụ ọ bụrụ na emesịa ewegasị ndị wegasịrị ndị na-anọrọ ewere ebe ewere ndị ọkaiwu na-ejere ndị aka ndị obere oche eje nna ha akpa emesịa a na-akọwagasị ya a na-akpọ ha ndị human rights okedoro onye ikpere chi dịka o si jọ ọ dị ma otu a ka anyị ga-esi ji nwayọ pịacha ya maka oge dịka o si dị mana ihe anyị na-ekwu kpọmkwem biko ndị ilo ndị Igbo hapụ ndị Igbo ka ha kpere chi ha otu Chukwu si kee ha asazi na ndị Igbo isi ka anyị fụ onwe anyị n'anya dịka anyị si fụ onwe anyị n'anya anyị fụkwana onwe anyị n'anya ụmụ ihe ntọrị ajọ ihe a niile ala onye kpata akwa bute ya n'ala Igbo bịa doziere ya na ụmụnna ya na-adị n'udo nkewa dị n'etiti ụmụnna na obodo dị iche iche ala na ọ bụrụ na anyị febe Chineke anyị n'eziokwu maka na ime mmadụ onye ahụ bekwuoro Chukwu ukwu eluigwe na ala sọdụ ụkwụ na ana gọọ ọfọ gosie ya ike aka ya wee dị ọcha na ozigbo anaghị nke a bụrụ chere ekwugbe okwu ntabi ile na ya mba ya bụ bikonu ka anyị jisie ike fọwa anyị n'anya fụ nke anyị n'anya ma ikwe na omenala kwesie ike pụta ihe ka ala anyị wee dị maka anyị jikọ aka ọ bụ ihe ọjọọ na mmadụ kwenyere na-echeta nna ya na-echeta agbụrụ ebe o si na-echeta obodo ya na-echeta Chukwu kere ya ọ bụkwa ajọ ihe site na omenala ya ọ ga-adịrịrị niile ma jekiribe na ihe niile na YouTube anyị nọ ebe a eje na Kpakpando TV anyị nọ na YouTube Kpakpando TV je sonyere isonye ebe a nke na-akpọ sọskraịbụ ya ị na-esonye na-afụ ihe niile soro na-atụ ya alụ iwe ike chọbakwa m na Facebook maọbụ na ebe niile ana m ezikọrịta ozi ka anyị na-akpara Kpakpando TV nọkwa ebe a ana m ekene Tobel Tochukwu maka otu o si buba anyị na mba ụwa niile ndị niile kere anyị na mba ụwa dị iche iche ndị niile kiriri anyị ana m asị Chineke gọzie unu bikonu bịanụ kwado na omenala Igbo ka anyị jikọ aka ọnụ wee zọta oke anyị ka ndị Igbo were ụbọchị ezumike ha ji ekperechi nke ha dịka ndị okpukperechi ndị ọzọ ji wee ya nke ha kpọrọ public holiday ndị ọdịnala ụbọchị ahụ maka na ọ bụ ala anyị ka anyị nọ onye ọbụla ga-eso anyị wee mee ya hoha ka ọ dịrị nwoke ma dịrị nwaanyị ma mbịachi ọnọdụ ba mpịapụba nkwa wee lụọ oge oziọma eji ọfọ ga-eduru wee gabazie n'oge nke ya
cheta na abụ m Chizzy Ani. Ọ ga-adịrị gị mma, too Chukwu, dịrị ndị Igbo niile mma. Mana ana m asị nke bụ eziokwu bụ biko dododo ikwe na omenala ikwesie ike pụta. Ọ bụrụkwa ịfụna nka esi eme ya. Ụfọdụ sizie obodo ndị asara isi na-anata ha obere ego na obodo oyibo chọwa ịmaja na amaja onwe ha, mana agaghị eweta anyị. Onye ahụ mere ya, ọ kpọkwara onwe ya onye amụma mma ndị bịara abịa. Ala ga-ekpu ya, ekpuchi ya, akalaba ga-ebi ya n'ala, eluigwe ajụ ya. Ịma na oge ala jụrụ mmadụ ewe ebe ị ga-azụzizi ụkwụ, ewekwana igwe ajụghị iwe na lie. Ya bụ onye si na anyị agaghị afụ nke anyị n'anya, ya wa agaghịkwa n'afụ nke ya n'anya. Onye si na ya agaghị afụ anyị, anyị wa agaghịkwa n'afụ ya. Ya wa ka anyị na-ama afụ dị ma ọlị ma ọlị. Ya wa bụ ihe ga-ana chala anyị apụọ, maka anyị kwere na omenala kwụsị ike. Abụ m Chizzy Ani, mmụọ na abụ.